maka na ife niile m chọrọlulu m aka m wee welu nzuzu wee zuzugbuo onwe m wee gbasaa famili Chukwu nyere m na nkịtị na-abụ kịta ana m regret ya na anụlụ nwaanyị ahụ na ebe ya nọ wee fụ nwunye bụ na ọ bịalụ gym maka na ife ya bụbu gym instructor. So onye afụ nnọọ this girl like anyị mago na onye bịaje gym yili nwa obele short yili obele top iful everything ịghọta na ihe a bụ ihe a chọrọ ya wee nụba this girl ya jukwuru esi ihe ọ first gym na ọ na-eje ọsị yes ịmagolu ya malụ nnọọ na ife a bụ ọnụ n'ogo mmadụ ya wee nụbịa o wee bata wee mụọli ụmụ na-atọ si bụ nne in fact na ya mara ife balịa isi o ya mara ife balịa isi ya echefuzie na responsibility nye bụ ime gịnị itake care of this girl na nwunye ọdụ hapio na ọ gbasara ya na ọ dụrọ hapio na ọ gbasara ya ọ sị na ịmara ife na-aza na onwere ụdị ụmụ nwaanyị ma mfọ na jail ụdị ọbụla ma ndị na-achụ achụ o ma ndị ya na-achụ o in fact na afụsị afọ ejue ma etufa si eme sports o gbasa ọkpa gbagharịa mee nna ama ibie na ị ga-afụ everything in fact sometimes ibinie ka nwoke ịmagolu jekwe washroom nwetakwa onwe gị ụdị ihe anwa ya wee forget zia na ya na-anụ nwaanyị ya jesie bata na ya dị enye this girl attention in fact na mgbe ụfọdụ ya ga-anọgide na gym ọ na-akụ 11 before ya wee naba ịmazi nke bụ ọchụpụrụ nwa mgbọgafọ na be die home service ni a ga-ebini ọ na-akụ ten ya ejebe mfate ni a chefula onwe ya n'igwe anya eziokwu this girl na-edi osim sometimes na ya ga-adụ sure na ọ na-ebe akwa mana ihe niile dị ya n'isi bụ gịnị na ụmụ nwaanyị jụrụ ebe niile ọ chọghị ojebele onwe in fact na anọgide regret ebe ịnụ nwaanyị na-akwụgharị na-esogharị ụmụ nwaanyị nye regret ihe ya ji n'ọnwa anyị osim na bọsị eji clean jane na ha na-alalụ ebe afọ ọsịbụ nne wee nọgide nnọọ echie wee chọ ịta ya afụfụ this girl wee nweta one girl nugodi na abụ gbasasịa sibe dị pụta ịmara ụmụ nwaanyị ndị nwa ada eteki a pinch of anything email ha as a woman like ọchọ dị ma ya na nwunye ya wee kwụba na ya mụrụ ife jikọ ha n'ọkwa from ije saloon menna amibie this girl wee bata even na before bata sef no gbagolo onye nya bụ wee saba nwunye isi o wee gwaba nwunye ife ya na-eme adụrọ mma ma nke a na-eme do mma o ma etu asị akwụgharị o ma ndị nwunye ya afụburo before fụsị afa ncha niile gba a na-ekwu this lady abịakwa register ni a chekwe ma ọ bịalụ inwere ife ibie bịalụ iwelu ni a gbara nọ imoniti aka ọ bịalụ oge ọbụla ọ bịa ọ na-akpụghalị fon ya ife ọbụla ọ na-evidio ife ọbụla ọ na-evidio ya mara na ihe a niile bụ evidence ka ọ na-epikili nwunye na o nwere ka ya si wee malụ chai na mgbe ya ji wee notice be na o nwere ife na-eme n'obodozi ya jesizie bata na nwunye ama nkọchaghị ya iru na nwunye ya chọrọ dị ịma ma ya batara ma ya batara ọsị mụ na the first thing o mere bụ na o ji ekpụta key wee pụta ụtụtụ si a na o nwere ife a chọrọ egwu ya na this key nwaanyị akpụtara bụ key ọ ga-eji na-abata ma o jesie bata na ya chọrọ o jesie bata ka ọ na-edisturb ya maka na ya anabago and na ya ma nnọzi na-echie ya nakwali ya key with all pleasure na nke ịbụọ bụzi ya jesizie bata ya nwaanyị apụtagodo ụtụtụ ọma njụ ya ka ezi mgbe iji bata n'abalị ya na-asị ka ezi ọkwa nwaanyị ga-abụ ya bata late ọ na-ebe akwa ya gbogo egbogo ọ na-ebe akwa ya gbede egbede ọ na-eshi ọnwụ ịmago onu ọchụzi dị ime a ya na-asị ọwụkwa na ụdị life ọ chọrọ ya like ịkwali ya o ya kọla enyi nwoke si ọkarala gị mma na-emegidego n'ike gwi ọ relax ya na-echekwa na ọ relax ya gbara na nwaanyị a na-akwado ihe a nụzikwa bụ na nwaanyị esi unye o a na-aba apụkwa court ewee bido wee kpebe o ya aka na-amachakarị nke ya bụ nwoke na ya nwere ọlụ ya na-alụ n'ọjim nke ya nọ nna ibie this lady wee kpụọ evidence of ihe niile ya na-eme maka ya si eso ha na this lady gbujisiri aka na ọkpa ya o mesili ife niile number one this lady na-alị ụlọ ya chụpụ ya n'ụlọ in fact ihe niile ya nwere ekeli ụzọ na-abụ ya na-akwụkwa child support na ụmụaka na-atọ ọmụọlụ ya ewesị na a ga-ele jin ka enye eke awe chekisi ego n'ọwa ọtụ ya wee si na akpị wee nye nwunye instead of ilebe the jane
then ụnọ ya nwegesili na ya mara na nwaanyị amasịgolo everything ya nwe so nya wee bịa zọba ụfọdụ azọba ịgbagolugo lọya ka azọba ụfọdụ defend bụ ụfọdụ ma ndị ọmarọ before like ndị ọmarọ before ka azọbịa defend ba ndị afọ si m ihe a wee gbaa na pepa gbazia na pepa afọ ịmagonu ndị blọga bụ onye ihe a na-afịọ ma still nwaanyị akpegbu onye unu amazi nke bụ ọchụpụrụ nwa mgbọga afọ na be die bụ na ihe niile na-abịa jin na nke from A to Z fancha niile kwụsị because of video ahụ present ebe ya na ịmago na afịatụ mmadụ aka emetụ mmadụ aka eme nna emibie nghọtara ebe nna eje onye ọbụla kpụrụ nwunye ndị wu ụmụ agbọghọbịa onye ọbụla kpụrụ nwa ya na ọkwasị ụmụ nwoke few ndị bụ friends abụ ndị na-abịazi ụtụtụ fa ka na-enye fa ga-anọgide lonely na jin ebuvu ụdị nwaanyị ọbụla ị chọrọ ịbịa ebe afọ ị ga-afị ya mana ka ekpesiri ikpe nothing ị ga-adị abatazi kọstọm ya niile drop onye nya kpọrọ nya find out na blọk gị ịmagonu ka ndị ọcha si eme the thing was ọ damage the whole thing ya build for years na everything matters when it comes to marriage even if neglect nwunye gị for 5 minutes matters ugbolo inyere aka matters ugbolo ikpojele ụmụaka school na ọ matara ugbolo itekele ụmụaka out na ọ matara every details matters na marriage n'obodo oyibo ọ sị m nne ya anọgidelu nkịtị bechikọlụ shop na travel outside the country nke a na-akọlụ m ihe a kịta nne ya nọ UK mana ọ bụrụ na UK ka ihe a mere na ihe a bụ just no a lesson a sị gị na ụmụ nwoke niile na-akwụghalị na ọ bụrụkwa eziokwu o n'obodo oyibo na ịkwụghalị anọ gị mere onwe gị especially mgbe ị nwere family ọ sị m nne ya lose everything na kịta ya na struggle to climb back ebe ya si wee litu na chukwu kelie nye nwee body structure do very good that ni nwere nwaanyị fụli ama like ya na ọkwa ihe a bụ ihe lapụtalia o ọ sị m ịgwakwa m eziokwu o na condition ya nọ ihe a kịta na ya ma na ọdụ tọfụ na ya ji aka mebi ife niile ya mere but na ya de blame kwa the wife na ya de blame the wife because na ya mesili everything na ya just na-agwa ụmụ nwoke sị ha mgbe ụfọdụ ị na-neglect mmadụ one day ụfọdụ ụmụ nwoke dị too selfish the fault oh yes uche ha bụ na to enjoy this life bụ sọsọ ha nwa ka ọ dụọrọ na nwaanyị ekwesịrị ime enjoy na nwaanyị ekwesịghị okwu ịkwụghalị na ife niile bụ na ngadafa ka ọdụ ụdị unu bụ ndị ụdị ihe a na-eme fụ nwaanyị ji ebe nna ya jekpọlụ si that I will cater for her ịdụ carry the way ọ bụrụ na nwaanyị afọ do carry the way kịta ị ga na-asand etu isi asand I am sorry but I have to be honest 20% of you feel that na life ụmụ nwaanyị bụ just to cage them inside the room. Oh yes, still ife a bụ uko njọ gị juru. Yes, uko njọ gị ịma na onye ọbụla nwere uko njọ nke gị wee ju o wee dugo otu a. Agwụsịkwa nụ ka ọrịa bụ n'ọnụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.